Biko ọ bụrụ na ị nwere nwa na-eto eto, obere nwa galiterela ishi, nwoke ma ọ nwaanyị, ọ dị mkpa ka ị hụ ụmụ vidio ndị dị otu a, ikpokọta ụmụ ọ, kọwara ha ihe mere na vidio, kọwara ha ụfọdụ ihe ha na-amahụ na o nwere ike ime na otu o si na-eme. Ọ ga-enyere ha aka ha echeta ihe dị otu a, ha enwe ike nyere onwe ha aka zụọ onwe ha ndụ mgbe nne na nna na-anọghị nso. Mgbe iche na ịnụcha na ihe niile, ị gaghị ama na Mbaise si hwe ngala fụtawa fụtawa. Lewenụ nwoke nọ n'ọhụga nga ahụ ya wụ Somadina. Ọ lụọla nwaanyị okwu ụmụ ya na nwunye na ezinụlọ ya na ụmụ ya ha ebighị n'Ọka. Nwoke na-agbaje gawa na Ezinanka, Nkwere Ezinanka, ga-erenti ụlọ n'ụlọ elu upstairs, rent ya 1 bedroom flat, dowajuo ihe kwakịrịkwa nga aha na ma mma ekwu ma ụmụ ihe ndị eji esi emetagbu nri na kichin, dowa ụmụ vidio ụmụ kwakịrịkwa, ihe ọ ga-wee lere elu na ala alali elu enwe ike baiga na sokiriwe. Ebe ahụ o rentịrị ihe na o ji ya arụwụ ị na-ebu nwaanyị aga ebe ahụ aga atarawa janjata nja. Ọ nọkwana ha ebu hook up girls ndị ma ihe ọma, ndị a na-agba chen n'ukwu. Ọ naghị ebu ụmụ agbọghọbịa ndị ka etorola eto, ndị ka ike na ike, shoulder to shoulder, ndị a nwere height. Mba, ndị ọ na-ebuwe ụmụaka, ndị ruru ụmụaka ndị ahụ ọ ga-awa igbojaga ha akụja, ụjọ abata ha ahụ. Ọ wụ ụdịrị ndị ọ na-ebu. Ụlọ ekwana ebe o rentịrị ya wụ n'akụkụ mahadum a na-akpọ Ịgbarịam mahadum. Ụkọchị ọbụla ya ewere fuel gbaga na moto ya, saa moto ya, jikere na-ege erugharị na the school premises. Ndị ọ na-etowu ndị ka ntakịrị a, ndị ruru ahụ ọ ka batara year 1, ndị ka ọnụ ọgụ a na-amabeghị ihe. Ọ ya ka ọ gara na otu ka ọ gara hụ obere nwa, a young girl, nwa dị 17 years old. Ya na nwa nọntara eme numbers exchange, ya na nwa ebido kparịtawa na phone. Ya kpọọ obere nwa asakwana ya, mgbe niile ya kpọọ ya na-eshow care. Ajụ ya ma o rikwela nri, nwatakịrị sị mba, ya eribe. Ya sị ngwa ọ pụta, ihe a mega after 1 week ha share nọmba, na ngwa ọ pụta ka ya kpụrụ ya ọ ga-eri nri somewhere. Nwatakịrị obere nwa aghọcha n'ahụ shi na hostel mapụta cham maiga na moto. Somadina ebulie nwa mmadụ gawa ebe ga-eri, meghee nwa akpa ya, ego na-adashi, nwata na-eriwe ngwengwe ma chicken ma ihe niile eshiri eshi, ya eriwekwa erijucha afọ. Ọ ya ka ha lawara, ya hapụghị ụzọ ha kwesịrị ishi lawa, tiga ishi ụzọ nwatakịrị na-eme ha understand. Nwatakịrị ajụwa ya sị ebe ọ gagakwana, elee ụdịka ụzọ ọjọọ ihe ken na ihe awụghị ụzọ ha gbara bịa. Ya sị ya mba na ya ka ha gaa ebe ya ebi n'ụlọ. Nwatakịrị sị mba na taa akwa mbụ ha na-apụta, na eleghị ya gaje n'ụlọ ịgakwa n'ime na mba na ọ kpọla ya eshi ọzọ. Ya sị mba oke nwe in that case na o chere ka ya gaa n'ụlọ ego ewere ihe. Nwatakịrị emechi ọnụ. Ya ka o ruru n'ụlọ paaki ya, shi na moto rituo, bịa nso sị nwatakịrị bịawa nọ na ọ bịawa bata n'ime ụlọ bịa hụkwanụ, so that next time ọgodo na ya bịa bịa eburu ya, ọ mara ebe ọ na-abịa. Ọ ya ka otu nụrụ nwa 17 years, nwatakịrị esonye banye n'ime ụlọ, ya agbashi ụzọ eperere mgbere ka ị ga-eko ego ebe na okoege, bịa nso lakpụrụ gị ịghọ ahụ. Ụmụnne m, ihe taa ihe echi, nwoke nọ na batrum aghọ ahụ, nọrọ batrum akpachashi ajị otele, ajị ikpe amụ ya, saga kpochashicha ụchashi onwe ya nọ nga eme kọl. Ije ha bịara kemgbe ehihie, ya nọga ọnọdụ n'ime batrum mega kọlụ, ya akọ 7 n'abalị. Nwatakịrị a dị worried. Ọ ya ka o gughere ụzọ pụta. Mpụta ọ na-apụta, ihe o jiri wụrụ nwoke ala lielele gbii. Nwatakịrị asị ya na ọ nọkwala ọdụ na ime ebe ahụ ọsaga ahụ na chi ejiele, ọ bịa bupụ ya ka ya lawa. Ya ratapụrụ ya nwata anụ ntara na ntị gị n'otu akalanya udu abụọ. Nwatakịrị etie, ya sị ya na nwaba n'ime ihe a ya weta mma, jụwa nwatakịrị sọma ihe ya na-anọ ngala eme, na ọ bụ mmadụ ka ya na-egbu, na ọkwa onye mbụ ọkwa onye abụọ, na ihe ga-azụ ya na wo mechiri ọnụ ya na nọrọ at his mercy. Ihe ya si eme ome ma ọ na omehie na ya ga-amagbu ya ngana n'ime abalị, itige na akpa ga-ebupụ gị ebe na-egebupụ ndị ka ọzọ. Nwa 17 years emere ọnụ ya rie. Ya abaiga na ịgba nwatakịrị egwu sunsurugede, bido ịgba ya igwe nga na-adịghị good. Ya gba n'ihu, ya agba n'azụ, ya chili ụkwụ ya elu, ya chituo. Ya si ya ngwa ya teta ihe. Nwatakịrị ehulata, otee ka ọ tụtụrụ nwa ndị mmadụ bụbụbụ nwa mkpi. Ọ gbagide nwatakịrị, tụtụrụ nwatakịrị, gbaa ya nga nwatakịrị na ihe ekwe iwe ekweghị nwatakịrị dị.
nwa anụ ntara etie ndị neba ajụwa sọ gịnị kọwara ya aka ya nwa ka nwalie ihe mmanụ sụ nwatakịrị na o tie nọ ya n'ụlọ ya ugbu a na mmanụ gaga ya na-asha nwatakịrị mere ha ọnụ ya rie ọ ya ka o tiretinigidere nwa anụ ntara bigide ya ọhụụ gbagide ya igbe gbagide ya sokiriwe egwu iche na mmadụ bụ eyi ụtụtụrụ nwatakịrị mmadụ gbajisicha ya ma ọkpa ebe niile nwatakịrị nụ ntara sị mba na ọ bụrụ na ya ga-anwụ na ọwụhụ na ụdị a ka ya ga-eji anwụ bido gbariwe uche na ihe ọ ga-eme ya sị nwa anụ ntara na ọ bụrụ na chi ihu n'ọkọtụ ya mara ma ya ga-ebupụga ya na ndụ ka ya ga-ebupụ ya n'ọnwụ mgbe o wetaziri aka n'ime abalị nwatakịrị sị mba ọgodo na ya ga-anwụ na ndị nwe n'idiri ihe ozu ya lie ya nwatakịrị esi n'elu ụlọ elu 2-story building tige tipụtacha ndị nebọs na-eti anya ha gbaghere ụzọ na-asị nụkwa gịnị na mere nwatakịrị esi ebe a wụpụga from 2-story building nke nọ n'ala ugbe ike akwụ chukwu mere ebere o jighị isi land ụkwụ ka o jiri land ya sụkwasịa ma ụkwụ ma na ụkwụ gbajisiri agbajishi ọ ya ka ndị nche pụtara n'abalị ahụ nebo etiwe ndị nche abịa aga kọwara dị man aka kwụpụta ya banye n'ime ụlọ esacha ihe ahụrụ nga awụ ụmụ ihe ọ ga wee lecha ahụ alali elu enweghị m oke ihe ahụrụ dị a enweghị egbe ahụrụ ka eji ahụ ihe dị iche ha pụrụ ya ga-edenwe detain ya na dia station 2 days later ha erelizie ya obere nwa nọ n'ụlọ ọgwụ o nwetala onwe ya ihe ewu ihe o jizi ọnụ ya akụga ndị nwere opportunity gbaa ya ọkụ n'ukwu n'abalị ahụ nga ghara ga-ebute obere nwa asụ ihe mkpu n'ala nwa na enwe onye mama nwoke na ọwa arụ ka ọ taga ka ọwụ nwa nta ka o ji aya gị ka ọwụ o ji mbụ aka na mkpu n'ala nwatakịrị ọ yakashiri ayakashi dokashicha ya nwe onye ma plan ya na o mee nwa ihe ọ ga-emecha ya ka o chefuo na ehori na o mere nwa buru n'obi mechaa nwa ihe ọ ga-awụ mecha nwatakịrị hụ ihe ọbụla kpọrọ nwoke n'elu ụwa ya na-agba ụmụnne m nwoke a na-ekwu okwu ya jigwe nwaanyị chi ụmụ ọ bụzi n'ọkọtọ ka ure ji ruru nwunye ntị ọ ka agwụ ma ndị ụlọ ha ma ndị ngịrị nwa onye hụrụ ọnụ kwuo ihe mege na otu o si emege taa ka ha ewere ọnụ oghe biko ịnụ ngala ị nwere nwa toro eto gwa ụmụ na otu nne ha na nna ha si etriti ha akwụkwa ha ote strangers ga-esi etriti ha ọ dị mkpa ka ha zere onwe ha ndụ ọwụhụ ihe ọbụla wuduga m bịa ịga ha nọrọ onwe ha ma iso enyi aga ma iso ikwu aga n'ụdị na ụdị ọbụla nke inyere nwa m zuore nwa m gwa nwa m ihe omimi mgbe ọ ga-efili na ọ ga-aga inweta ihe a nne na nna ya na-enye ya ebe ọzọ na ọ dịrị ihe izi na ihe dị otu a nwekwara ike ịdagide ya onye anụ ya kọrọ ibe ya ụmụnne m ọ ihe nsọmabịa gbotere ọnụ ọ na-ahụ na anụ somadịla ọlakịrịkpọtọ asị ihe 2-3 women a na-ezuru iyi na-ede ọwa na-ebu ebu ya na ka ọ gbachara ya ebupụ ya ga-atụnwe ọzọ ọ na-akụ bem nwoke ji sokiriwe mere ihe oriri were emere pilo mgbagba awa mkpi nọ n'ọgba aka ya mma renti ụlọ ọ si ihe ọ na-agba ụmụ nwaanyị ya gawacha hotel kwụ ụgwọ hotel ọ ga-enye nsogbu mgbe ya kpakọtara ego a were kwụ ụgwọ ụlọ ga-akarị ya ga-ebete ya ego nwoke a ga-enwere onwe guest house kwụ ụgwọ ụlọ ebe na ọ ga-ebururu ụmụaka not even ndị ke dị matured onwebe nwaanyị o butere ebe ahụ karịrịla 17 years higher 17 16 14 ihe onye mpanochi ụmụ na-aga gba ụmụachi aga eme n'ụlọ rentịrị ọwa ebe ọ na-aga agba ụmụaka kelu ugbo mere n'ote wọtọfụ ndị ke na-ekwupụta ọ gịnị wụ ihe nwoke a mission ya wee nwere ihe o ji na-eme ihe omega ihe awụchaghị ote chi eshiri ke ya something dị wrong onye ọbụla zụọ ụmụ ya dọọ ụmụ ya aka na ntị ọ dịrị ihe a gị bịa kọwara ya were ọnụ nkọwara ya ụmụ kọrọ ha the story so that enwe onye brọda onye mpa nọ n'akụkụ eme ha bịa ha agachi ike mara na ihe mgbu nọ na bịa nga ọ ha nọ m n'ọnụ udo dịrị ọnụ